anyị na-ekene gị ka ị na-esoro Amoko TV n'anya unu Afrịka ya bụ ihe si aga ebe anyị nọ tata bụ na Nara na Nara ka anyị nọ tata Honorable Chief Chinedu Mbah football competition nnukwu nwoke nye aka echiri echichi na ebe agwa n'ike as a Dike Mbah 1 in Nkanu land. As you are joining us, tell us where you are joining us from, tell us where you are, tell us what is happening around you. Now about our life, na agwa ebun share na agwa ebun no. Unanya ngafu onya na-ekwu maka ya bụ nnukwu mmadụ High Chief Honorable Dr. Sir Chinedu Mbah nwake bịa na Nkanu land bụkwa Dike Mbah na Nkanu land. Enwekwara echichi ndị dị iche iche echigoro n'ebe dị iche mana nke a nke ụmụnna n'anya ifu na ịkpọkọta ndị youth na ọ bara ezigbo uru. Biko kene ndị na-esoro anyị na Amoko TV. Amoko TV ekene m unu. Daalụ. Amoko TV ekene m unu. Daalụ. Biko ị nwere ike ịgwa anyị ka ihe ị na-eme tata ịhaziwe labụ egwuregwu ka obi dị gị na-akpọkọta ndị bụ n'ọnụ na-eme ka obodo na-aga n'ihu ka ị nwere ike ịgwa anyị maka ihe a. Obi dị m mma biko na ndị ihe izi bụ ikpo ihe bụ obi mmadụ ịzago obi dị m mma na mkpụrụ kwa azam uwe na-asị dat na ọ ga-adịrị onye ọbụla bịara ebe a mma n'okwu ha ji bịa nke ha ga-aka nke ha ji. Anyị na-ekene gị. Biko o nwere okwu ị nwere ike ịgwa ndị Nkanu niile n'ebe dị iche iche na ndị na-esoro Amoko TV gbasara ịhazi obodo maka Krismas ka anyị nọ n'ihe a. Ihe na-agwa ndị Nkanu niile na ndị na-esoro Amoko TV bụ ndị Igbo ebe ọ bụla onye nọ ya nataba na udo adịgo na ala Igbo. Enwerezi ndị na-atọ ndị mma ịbụla ka mma na ebe a enwere onye uwe ojii ifuru ebe a enwere onye uwe ojii mba ala Igbo adịgo mma ebe a bụ ndị agụ ebe Unateze na Nkanu East. I know the one that what you name. I ekele. I na-asị ndị Igbo na Kano na Christmas a na-achị ịgba anyị na-akpọ onye ọbụla ka a nata ka anyị gbaa Christmas. Anyị ma mgbalịba anyị ọsọ. Ebe ọ bụla onye ọbụla nọ n'ụwa niile bụ ndị Igbo. Na-akpọ ka ha nata ụlọ. Daalụ. Anyị ekele gị. Daalụ. Ya bara gị. Ị na-anya ịfụ na ndị dịgasị iche iche bịakwara ebe a tata si obodo dị iche iche. Ha na ebe a na-ekiri anya n'ihe na-eme oyila ngas anyị na-ekenekwe gị. Nnukwu mmadụ ka ịbụ pụ afọ ụmụ ezigbo mmadụ ka ịbụ. Daalụ. Onye isi anyị na-ekene gị. Biko gwa ndị na-esoro Amoko TV afa gị na onye bụ na ihe eji mara gị. Afa m bụ Chief James Nna. Biko awa na family TV. Daalụ. Nnukwu mmadụ ka ịbụ. Kedu okwu ị na-ekwu ị na-agwa ndị mmadụ gbasara Chief Chinedu Mbah bụ nnukwu mmadụ anyị nọ na nke tata ma ihe bọọlụ ọ na-ahazi ma ihe dị iche iche ma echiche echiri enyi ya. Chinedu Mbah bụ onwe mmiri ndị anyị na-akpọ ozimiri. Chinedu Mbah bụ ozimiri. Nwata ibi ya ọ na-azabụ bụ mgbe a na-aghọtabeghị ya ọfụma. Mana ka a matara ya ọfụma ndị maara ya wee tie ya ike je mba na Nkanu land. Ekpere m isi ya bụ na ọ ga-adị ogologo ndụ. Ndewo. Maka o nwee Chineke kwadoro ya ndị ọ pụtachibeghị. Ọ ga-apụta. So ihe niile ọ na-eme na-aga n'anya ya. And udo ka ọ na-achọ oge ọbụla ebe ọbụla ọ nọ bụ udo. Daalụ. Enwere ofu ọfọ ma ọ bụ ebu anyị ga-agọ n'isi ya. Ọfọ anyị na m agụ esi agụchago n'onye asef. Chineke ga-anọnyere ya. Onyere ndị bi ya.
furu ibe n'anya Yes. ọ furu ụmụnne n'anya Ndewo. ọ furu ndị mmadụ n'anya ekpere anyị bụ na ọ ga-akọntinu until o nweta ihe ọ ga-eji kpọta the whole world Yes. ka abọtụ maka Ise. ndị agụ ede Daalụ. na Nkanu. Daalụ. Anyị ekene gị. You're welcome. Ya bara gị. Thank you. Ị na-anya efu ka ebe niile si wee dị. Ndị mmadụ karị. Ya bụ football competition ọ na-eme organize ọ dịrị izi. Akwa ndị a nọrọ ya. Anyị na-ekele unu na-asị unu ya bara unu ebe ọ bụla unu nọ. Ọja anyị na-anụ ọcha gị. Anyị na-anụ ọcha gị. Daalụ, daalụ, daalụ. Ndewo. Ndewo. Ya bara gị. Biko anyị ekene gị gwagodo ọha na eze onye bụ na aha gị na ihe eji mara gị na ihe a na-etu gị. Ndewo. Mausa Vitalis Okonkwo. Ambassador Vitalis Okonkwo. Anyị ekene gị. I'm onye ozu ụwa local government. Ndewo. Kedu ihe na-agwa anyị maka Honorable Dr. Sir Chinedu Mbah? Chinedu Mbah. Yes. Yes. Ọkwa ịbịa na-arụ ahụ na teze today funanya akwụlụ ụlọ Yes. Chinedu bụ akwụlụ ụlọ echiri Dike na afọ echiri o dosiri edozi ụbọchị ka ọ bụ ije n'Enugu steeti ama ịbịa na be nna ya ma so anyị na-akwadosi ike aka ji kpọ anyị sị ka anyị ana ịfụna ọkwadote ọfụma ekwubi ọfụma Anyị ekene gị. Kedu ọfọ ị na-agụ n'isi ya bụ nnukwu mmadụ? Ọfọ na-agọ bụ ọ ga na-echeta ndị be ma ndị be ga na-echeta ya ma Enugu steeti ga-echeta ya ọ dịka ka ọ bụ anyị bịara obodo ya mara onye ọ bụ. Anyị ekene gị. Ya bara gị o. Ndewo. Anyị na-ekene ndị ọha na eze bịara ebe a si ebe dị iche iche. N'anya ịhụ na ndị mmadụ karịrị akarị. Ndị mmadụ karịrị ebe a. Ọ ihe kwuru ka a na-eme. Anyị na-asị unu ya bara unu ebe ọ bụla unu nọ. N'afọ ka o si aga. Anyị na-asị unu daalụ. Ọja na anyị na-anụ ya. Akwụ na-anụ ọja. Ọja ike kwụ na anụ ya. Unu na-eshen vidiyo ka ọ na-aga viral ka ọ na-atrend nọ ihe eji mara Igbo. Ebe ọ bụla ị na-esoro anyị na-agwa ya bichi esoro anyị na-agwa ya ebe ị nọ na-agwa anyị ka ihe a na-eme si aga. Gwa anyị ka o si aga. Anyị na-asị unu daalụ. Share vidiyo biko ka ọ na-aga viral. Onye ọbụla nọ n'ụwa niile. Daalụ nụ onye ka ekwuru ka a na-eme ihe ekwuru ka a na-eme.